Ndị obodo Aguleri ji otu olu wee too Gọvanọ Chukwuma Soludo maka ụdị mmepe o mepụtagoro n'ime afọ 2 o ji wee nọrọ n'iru ọrụ, ma gbakwunye na ndị obodo Aguleri kwụ ya n'azụ chimchim. Ha mere ka anyị mata nke a n'ọgbakọ ọrụ obodo akpọrọ Aguleri Community Assembly Town Hall Meeting nke were ọnọdụ na Aguleri Civic Center dị na kansụl ime obodo Anambra East. Onye nta akụkọ anyị Chibụzọ Okoye ga-akọtọpụ akụkọ a. Ọ na-ekwu okwu n'oge ya bụ ọgbakọ nke akpọrọ Town Hall Meeting n'aha bekee, nke dọtara ụmụ ntorobịa Aguleri, ndị eji okwu ha agba izu, ndị ichie na ndị ojiana, ka onye President General nke obodo ahụ bụ Maazị Ifeanyi Ilakasia mere ka mata ihe ha ji kpọọ ya bụ okwu bụ ịkọwara ndị obodo ha otu mmekọrịta obodo ahụ na gọọmenti si wee dị, ya nakwa obodo gbara ha gburugburu, ma tozie Gọvanọ Soludo maka nnukwu mbọ ọ na-agba n'iwugharị steeti a. Maazị Ilakasia gara n'ihu kọwapụta na ndị obodo Aguleri kwụ jem nyere gọvanọ na-achị steeti a, ma kọwaa na ọ bụ ime ka ya bụ mmiri otu ọcha nke akpọrọ otu ọcha water scheme gbaba, ịlụkwa igwe ọkụ na obodo Igbezu na Aguleri, yana ịlụ General Hospital na Aguleri otu, inwetakwa ọkụ latrik gbanyụ na ihe ndị ọzọ na Aguleri na ndị agbata obi ha bụ isi sekpụ ntị na ya bụ nkwado ha na-enye gọvanọ. Ya bụ onye President General gara n'ihu mee ka mata na ndị Aguleri na-ekene kwa Gọvanọ Soludo maka ịhọpụta otu n'ime nwa ha nwoke bụ Injinia Julius Chukwuemeka ka ọ bụrụ kọmishọna na-afụ maka ọkụ latrik na ihe a na-enweta na mmiri, ma tozie gọvanọ maka ọlụ okporo ụzọ dị iche iche nke ọ na-alụ na steeti a nke gafegoro ogo kilomita 45, inye ndị nkụzi ọnụọgụ ha dị 5,000 ọlụ na steeti a, ịkụziri ma nyekwa ụmụ na-eto eto ọnụọgụ ha dị 5,000 ego, inye nkụzi dị iche iche na inyekwa ụmụ na-eto eto ọnụọgụ ha dị 5,000 ego ka ha nwere bido ihe ha mụtara, inye ọnọdụ agụmakwụkwọ n'efu, ma rịọzie Gọvanọ Soludo ka o bikodo dodo lụtọpụ ezi ahụ akpọrọ Aguleri otu Aguleri ụnọ Oyi Ring Road, ma kwue na ya bụ ezi dị nnukwu mkpa nyere ha bụ obodo Aguleri nakwa Anambra n'izugbe. Mgbe ọ na-ekwu okwu n'aha ndị ichie nakwa ndị ojiana Aguleri, ka Ogbuefi Paul Ọnụọra rịọziri Gọvanọ Soludo ka onye aka hụ na alụchapụrụ ya bụ ezi Aguleri ụnọ Aguleri otu Oyi Ring Road, ma kwue na ya bụ ezi bụ naanị ezi jikọtara obodo Aguleri ọnụ, ebe ọ nọzi nwee kwe nkwa na obodo Aguleri ga na-akwado Gọvanọ Soludo n'oge ọbụla.